hallelujah na-abịa m elo na-abịa m egwu onye m hallelujah na-abịa m hallelujah na-abịa m ọzọ ị na-asị m eli na-alịgo ị ga-enye m ego ili Naịjirịa ị na-asị m eli na-alịgo ị ga-enye m ego ili Naịjirịa elo nne m enwere ego nna m enwere ego vanja dị na bọmameliza hallelujah nne m enwere ego nna m enwere ego nne m enwere ego nna m enwere ego elo na egwu nne m jere gba nna gị soro ba gị mụtara bọmameliza barista 50 na-abịa m Okoludo na-abịa m egwu oyi m nke m akọ na-abịa m Okoludo na-abịa m ọzọ Peter Chinwoke egwu n'ife ọtọriti na amasị oyi m ọtọriti na-abịa m ọtọriti na-abịa m egwu oyi m ọtọriti na-abịa m New Time Hotel Odogwu Ajibo na Satu na-abịa m Ajibo ka na-abịa m egwu Igwe bụ Malanga na-abịa m eje emu Ugochukwu oyi m Anointing na-abịa m Ajibo ka na-abịa m egwu Emeka Mgbogo na-abịa m Mighty Hero na-abịa m egwu mgbe ejigbo enyi na-abịa m mgbe ejigbo enyi na-abịa m ọzọ Ndubi Sokonkwo na-abịa m Ndumasị na-abịa m egwu oyi m Ndumasị na-abịa m Onwanga na-abịa m ọzọ ịma nna m enwere ego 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 vanja dị na Bọmameliza efu nne gị jere gba nna m soro gba gị mụtara Bọmameliza Kenneth Ozeme na-abịa m nwata na-achọ na-abịa m egwu nwata na-achọ na-abịa m Kenneth Nwaosemene Chukwu na-enye ọnụ ọrụ na-abịa m ọzọ jọli na-abịa m egwu Germany Youth na-abịa m ọzọ jọli na-abịa m ọzọ oyi m Onoja na-abịa m Onoja na-abịa m egwu Obu Ngwongwo na-abịa m Onoja na-abịa m ọzọ Ụzọma na-abịa m Akwatu egwu na-abịa m egwu Indonki Money na-abịa m Obichili ụzọ nwanyị na ọkpụ oyi m Akwatu egwu na-abịa m Akwatu egwu na-abịa m egwu Akwatu egwu na-abịa m Ụzọma na ị ga-adị nọnsọ Big Man na-abịa m Big Man na-abịa m egwu Chipito Odogwu na-abịa m Eze Ebune na-abịa m egwu a ga-ekpuchi ọnwa na ndị Igbo a ga-ekpuchi ọnwa Guloba ịma na nne m enwere ego nna m enwere ego nne m enwere ego nna m enwere ego efu nne m jere gba nna gị soro gba gị mụtara Bọmameliza Chukwu ka Nweke na-abịa m Stephen na-abịa m egwu ọzọ anyanwụ na-abịa m ọzọ anyanwụ na-abịa m Ọjụbalenyi Zọgbagụ na-abịa m ọzọ anyanwụ na Nnibo Strisi Nguloba na-abịa m ọzọ anyanwụ na-abịa m ọzọ Chief Ikem Nwafọ na-abịa m ọnwa egwu ugo n'Ọka Ọgbụchukwu Malobu na-agụ ọnwa egwu ugo nwanne m ọnwa egwu ugo na-abịa m ọnwa egwu ugo nwanne m ọnwa egwu ugo na-abịa m Ikem Nwafọ na-abịa m egwu
onye ka ekutu ume eze apụta na-abịa m egwu eze apụta na Abagana onye ka na-abịa m ọzọ Abagana nne m enwere ego nna m enwere ego bancha dị na agbagba menza atụfulu mpụ na-abịa m eze akụ na-abịa m egwu atụfulu mpụ n'iro nne ya eze akụ na-abịa m ọzọ ọdịnaka Chukwu na-abịa m lala na-abịa m ọzọ lala n'ịga dị ọdịnaka Chukwu abịa m lala na-abịa m ọzọ lala na-abịa m lala n'ịga dị nwadị anụmọbụ na-abịa m lala na-abịa m egwu onye bụ choka abụọ na-abịa m aja onye ibido ọka oyi m igbudo ọka na-abịa m igbudo ọka na-abịa m egwu igbudo tigbula enyi na-abịa m elesi nwanwụ n'obi nwọzọ nwanne ebuke na-abịa m ukwulele na-abịa m Chief Executive Officer President Zenith Nigeria Limited Port Harcourt igbudo ọka na-abịa m ukwulele na-abịa m egwu Chibu ụzụzọ nwa na-abịa m bekee na n'ibo agụghị ịtụlụ agwa na-abịa m agwụhe na-abịa m egwu nwadị anụmọbụ na-abịa m agwụhe na n'ibo school fees na-abịa m school fees na-abịa m egwu ụgwọ akwụkwọ anyị school fees n'ihi ga-adị ndị azụ na-abịa m ndị azụ na-abịa m ọzọ ndị azụ na-abịa m ndị azụ na-abịa m egwu nna gwala Igbo na-abịa m nna gwala Igbo na Nnewi nna gwala Igbo na-agwala Igbo nna gwala Igbo okwuo oyi m otolo moto na-abịa m otolo kasị na-abịa m ọzọ otolo kasị na-abịa m anaghị nwanne ama igwe kọfọtọ bụ na-abịa m oseke na-abịa m ọzọ ọzọ mọkọ na-abịa m ọzọ na-abịa m egwu ikili gabụ ole m abịa m moro nja na-abịa m ọzọ ike Chukwu ụbọchị abịa m moro nja na-abịa m egwu nwana ya eze na-abịa m nwana ya eze na-adasị nwana ya eze na-adasị ana malaika na-ekene ndị azụ na-abịa m ndị azụ na-abịa m ọzọ Emeka Okeke na-abịa m Ebiseni na Enugu ukwu oyi m ụgbọaga m abịa m Ebiseni na-abịa m ọzọ akụ nwata n'Imo na-abịa m Mutete na-abịa m ọzọ CJ na-abịa m Hero na-abọtete nwata anaghị eze na-abịa m nwata anaghị eze odogbuo ụmụ n'ọha ka isi eje nwana ya eze n'Imo steeti Dangote na-abịa m Dangote na-abịa m ọzọ Ogbuefi na-abịa m Nwajidakụ odogwu Jagabanụ na-abịa m Nwajidakụ n'ụmụ ojii ego na-eje ije n'Enugu kwuo oke nwa na ịga dị youngest landlord na-abịa m oke nwa na-abịa m ọzọ elibe agbapụ na-abịa m elibe
udo korochi igbelibe agbagbo na-abịa m ndị azụ na-abịa m ọzọ edebo na-abịa m Enugu steeti ka isi eje ezi afaga ego na-abịa m ezi afaga ego na-abịa m ọzọ akụ ilile obeledu akụ ilili na-abịa m ịma Lagos na-abịa m ịma Lagos na-abịa m ọzọ akala ụzọ zụbụ na-abịa m akala ụzọ na-abịa m eji ogbe eli ogbe na-abịa m eji ogbe na-abịa m ọzọ amadi n'ọka na-abịa m Zaki na-abịa m egwu Alonso na-abịa m onye ozi ọma na-abịa m egwu oyibo nwanyị na-eme saba ahụ mama m ewu mama m gwa m zuru ike mgbabanụ lele ma razi mbọsụ kegbuola m oyibo nwanyị na-eme saba ọ na-eme saba kedu ibe m o jebe saba ọ na-eme saba kedu ibe m o jebe saba o degelunu ihe ndege na-ejege eme ọgwa mbogo onye dụrụ gị ime oyibo nwanyị na-eme saba ahụ mama m ewu mama m gwa m zuru ike mgbabanụ lele ma razi mbọsụ kegbuola m ọkụ manila na inwere nsogbu ọkụ na inwere nsogbu ọkụ na inwere nsogbu inwere nsogbu ọkụ na inwere nsogbu Chibọgụ na inwere nsogbu inwere nsogbu Chibọgụ inwere nsogbu Amani na inwere nsogbu inwere nsogbu Amani na inwere nsogbu Chief Maxwell Chijioke nwoye nwawelu ugo na ndị Igbo ọzọ gere na ndị Igbo nwata chi ya na-akpali nkụ n'ọbịa udogwu na South Africa ọzọ gere ya gazelikio genela anyị Helen lọọlụ oziọma m oyi okelu udo na inwere nsogbu inwere nsogbu 50 na inwere nsogbu ịmakwa na odegelunu ihe ndege na-ejege eme odegeluo ihe ndege na-ejege eme ọgba mbogo onye dụrụ gị ime ahụ mama m egwu mama m gwa m zuru ike mgbabanụ lele ma razi mbọsụ kegbuola m ọzọ anyanwụ na inwere nsogbu ọzọ na inwere nsogbu Chukwu ka nweke na inwere nsogbu inwere nsogbu ọzọ na inwere nsogbu oyibo nwanyị na-eme saba ahụ mama m agada agbame na ba ka ma ndị bụ ọyọkọ agada agbame na ba agada agbame na ba nwa ịgbame na ba nwa ịgbame na ba nwa ịgbame na ba odegelunu ihe ndege na-ejeke eme ọgwa mbogo onye dụrụ gị ime obodo n'ụlọ onugbo ịmara nwaanyị abịka pụta odidi Nnabike ọnụzulike enyeklepoto na ọbụ ogbenye na-akwata ịba anyị ekene gị deje ogbenye na-akwata ịba ozugbo oke nwa na ọbụ anyị ekene obodo ogbenye na-akwata ịba enyeklepoto na ọbụ deje ogbenye na-akwata ịba deje Nnabike nwanne m ozugbo nwa ọnụzulike Nnabike ọnụzulike ọzọ anyanwụ bekee na ndị Igbo deje igwe bụ malanga ozugbo ajụbọ na South anyị ekene obodo akwatu egwu
kedizi uche bụ ọnwa ozuwo oyim uche bụ ọnwa deje anyị ekene gị mgbe njere si alala unu wee bụ alụsị ego kpọọ ya eze ugbenu na njere si alala unu wee bụ alụsị ego kpọọ ya onye ọdịnaka mgbe njere si alala unu wee bụ alụsị ego kpọọ ya eze ugbenu enu ụwa dị m egwu ayoyo ike abụ ọra na gbogbo enu ụwa dị m egwu alụsị agba ọtọ efe ụbọchị njere egwu n'ire okwu wee bụ uke na-etio kpọọ ya nwa ọdịmegwu ọzụmajele egwu n'ire okwu Golden Gorilla kpọọ ya onye ọdịnaka agaba amalụ njele egwu n'ire okwu wee bụ uke na-eti kpọọ ya nwa ọdịmegwu enu ụwa dịmegwu ayoyo ike abụ ọra na nwobo ayoyo Golden Gorilla ayoyo ike abụ ọra na nwobo ayoyo enu ụwa dịmegwu ayoyo ike abụ ọra na nwobo ayoyo Chief Kenneth Odumegwu agaba amalụ n'ụwa niile the Golden Gorilla odogwu si bite ọka eje abụrụkwe Chief odogwu nya gazeli gị onye nke m anyị wee na-ekerekwe High Chief Anozie Anekwe Eze Udemba oke nkịta ji isi anya ọkụ na ọbụrụ eze oke bụ onye ọma na Port Elizabeth South Africa odogwu na PE Anozie Anekwe oke nkịta ji isi anya ọkụ ịma na njele egwu na asatọ wee bụ anọzie nwa kpọọ ya eze omenyi ịma na njele egwu na asatọ wee bụ anọzie kpọọ ya eze omenyi oke nkịta ji isi anya ọkụ ayoyo